agbano ogbenisi egwu ijala obonya ko na no neva ọkụ Ifeanyi Ochukwu Ifeanyi Ogununze kwesi na mweza nam Agege entertainment power egwu na kwuru gị fata Egwu Umu Oganudo age grade woman abroad ọnụnụ na ejeleje ọya balloon power kaka na Oganudo maka kaka na Oganudo maka anya jụrụ nsogbu maka onye chaghị nsogbu n'anya na ibenyi ya apụtala ofu mbọsị nwanne m onye ofu n'ụmụ nwana kere ebe ndụ ibe a fonu ụmụ nwana ya ejele m akịlị maọbụ onye mmelibe njeje akịlị ha owokoti ka na mmali ka amụma onye okoto mmiri okoto mpachi emeli ya onye amụma ọ sị m na anyị ga-eje akịlị na mụ jụrụ okoto keribe a na-eme n'akịlị ọ sị m abụla na-ekweghị ya bụ perensi onye mmịata na m n'anya nọ na-egbu efi onye gburu na ome egbu efi akpụnye okoto mmiri anyị ga-ejenwu enwegaba ka a na-elute n'akịlị ahụ fonu ụmụ nwe n'aba ya bụ nke mgbọla abụọ mgbe zaba n'ikọlụ maọbụ mụ na onye na-ekwu na fonu ọ sị m na ọ bụ Fayonia Friday nwali ọba eze omogo n'India na-achụ ụgwọ agbalị gabele na chanọlụ ya ọgụ afọ nye na-edonya oyimo mana akpọnụ Friday ebe daza mụ kọlụ na noise dị ya too much anị m mbọsị na-agwa yiva na ọ bụ mbọsị ụka ya bụ Sunday afa mmadụ bụ Sunday ya bụ nwụda latili odogwu na-epe mpe ikwu na mụdụ ebebe nwanne m uvele emego ndị ilo ọ gbalị m agwa ahụ ya bụ Fayonia na ba na-eli olili nwa na mụ naina na mụ Igbo niile ajụ ya na fonu ezoghị mụ long time osimi no see ajụ m Fayonia dorokunu ji nọdụ ọ sị m na va nọ mma asa korokunu ra nọdụ ọ sị m na va nọ obu ugo nwobo na-etu ka n'ọbụ vancha ịnọdụ n'India nwanyị ka va na-anwụsị pawa yetiela gali nwojo obuga ọmala agali nwojo onye mụza mụba anyị mana bifo me travel ọra maka obi bụ mbụ mmonolo jelu enenu ya nya bụ ndị kwunu ya ebe abụ ka obi bụ mbụ n'ọra ma ajụ m Fayonia the river na-emezi n'India n'ozi n'oli too much ọ sị m na ba na-ele oke olili ba na-agali nwojo ọ sị m na ọ bụ vancha nọ ya na ụba ka nwa akwụra na ọ bụ vancha nọ ya bụ mbọsị ya fonu mụje na ajụ m Fayonia yozo mogo n'India ka mba yi ọnọmba meji nweta gị dịba ọsị mụ no
n'ọbụ nọmba ọyị ya nọmba obugo nwobu na-etuka osu n'olu n'obi ya na ọ ga-akpọ m wete fọrị nọmba ya nke ngeji nweta ya o nwere ibe na-ekwu n'okwu onye si na o nwere ibe biba nwanne m na o nwere ibe biba na nwata na-aka ọba ọgwụ egbolegbo ọ ga-adị ya kasị n'ụkpọ o nwere ejere ụlọ ụka ọ bata na be pastọ ọ kpọla pastọ ihe mmeli ma ekpele mgbe o ji mesiele ekpele ọ sa n'ibisi ike ya na onye mụ na nsogbu gị ya na n'ọbịa ka eji ekwu okwu a n'ọbịa ka ihe ejikwu ere eji mesiele gị ekpele n'ọbịa ka nsogbu gị yi na eri njijesi akele giwe dị iche nwee dị maọbụ onye meliva okotika na analika onye amụma nana na-ekwepere nsị onye mmịa ata na mụ n'ọbụ onye agbulefia nwanne bụ ya ofoyi odogwu obodo oyibo nwanne bụ Sada na Sokoto nwunye Sada na Sokoto n'anya na ọ nwụrụ anwụ anyị ji ibi ya agwara m chụ mezi ọba ụkwa na sọla anyị elagbu dọba na Sada na Sokoto ka ọ kwụsị ịgba agba oke ịgba agba n'anya nọ na-ebute isi ọwịwa Sada na Sokoto ụmụ nwunye na-emesi nwoke nwa bụ nwoke alụrụ n'ọbụ Oganudo niile n'ọbụba ka nna gwulegwu a kanka na Oganudo amaka kanka na Oganudo amaka anya chụrụ nsogbu Oganudo amaka onye chanyị nsogbu n'anya na ide niile amaka ka ndị nwere ekene Kanja Agege na-achọba ya bụ nwa Romanus onye ekwe onye mụzi amụba anyị chairman Umu Oganudo chairman home and abroad niile achọba onye mgbosi izi daalụne Kanja ekene n'iwu uchu ya bụ nwa Mike Edezunọ iwu uchu na-adịo o jere obodo oyibo ya bụ nwanne Edwin nwanne Starman iwu chukwu Kanja nwere ekene Kanja ekene na bọyị mbelegba gbaka mbelegba nke ka mụ na-akpa bọyị Kanja nwere ekene Kanja ekene igwu ego ọ dị n'Oganudo ụna male Sunday nwanne egwu ibesi olego n'ukego nwanne mmụ gbata ọsọ na mmiri na-eli mụ n'elive melobe ma ọgbachi ihe ka emeli ya maọbụ onye ka mma kọlụ ibe anya mụ na-afụzi n'elu ụwa Sondoli ego ezi maka agbụhe agba ọnya ka ọdọlụ ịma na ị na-anị ọka ebe abụ ka ọ dị mezi mma ọka bisi obodo niile Kanja nwere ekene Kanja ekene na Asaba ya bụ nna m ndokwu ya eme ọnọdụ n'Oganudo
Igbo n'India ịdị n'Oganudo sas egwu onye ọgba n'okpo okwe n'isi onye bụ Chima Peter anya ọkụ ka nke na-enwe atụlelu atụta akọ ma ọ bụ gịnị kotulu n'elu ọ gwara Oganudo niile ụmụnda brọdụ si mebe mitin si gbaba izu ka malike ga-ejime ka ngwa egwu m nwe elu m aka ebe m egwu ya ebe m moto m nwanne m n'anya nọ ya dị nkwesị o mekwele eme daalụ nene ka nje nwere ekene ka nje ekene n'ichi akwa ọba mma na-eme Patakọdụ ka ide m ọfụma ịdị n'Oganudo ka nje ekene ji nwobo nwa odogwu nwee gbago obi dịka Ghana kodi melisi ọnọdụ nya bụ luzi iru anyị ọ bụ ntụ ọ bụrụ okwila agwara m Oganudo ịmaliri ka emeli mụ n'ọnwụ meli ya na ndụ mụ elu na-enwe itamba ọsọ n'Oganudo ya bụ gọọmentman ya bụ produsa mụ produsa Ifeanyi Agege ezi maka Sunday Abuka Sunday Nwilegbuna ọsọ n'Oganudo Papa Chinedu Sunday deme ala dị nwe bọdalụ ọlụ mana agali mojo ọ dị n'Oganudo ike bụdụ Gerard nwa Joseph ike bụdụ ya bụ school boy ọ dị n'Oganudo ka nje ekele Chunwike dansa 1000 goja akpali nwa akpali bụ nwete mụ na steji ya be nde ji agwụ egwu nwa Chunwike dansa inweli n'ụnyalọra ezi maka paje ya bụ nwa Igbo lida ya bụ Chikeluo eze mogo n'ogidi Chikeluo ogbefe ego dị n'evi ka nje nwere ekene ka nje ekele Egwunika egwu ebelio eze maka Isawago ọsọ n'Oganudo nya na-eweli m egwu a ibe mekwa na ndị na-abụla egwu ka nje ekene Chude Talachukwu nwanne nwa bụ Cross Chude ekene ka mụ na-enye ihe daalụ ne Chude na iso n'Oganudo Azike Pakoda ọkwa m Oganudo Azike Pakoda nwa mama ezi maka Chujikwu nwantị onye m ọkwa ntị nwere obolori ekene nwe anyị ekene nwe ka mma ya ala onye tala afụ ili ekene onye tala afụ ili gba ugobeli ndị oji n'ogidi nyabastese ike chụ abatubi izu a awa onye mbosi adịghị mma eze maka ime Okechu eze ọmọgọ na mgbuko obosi ịma ọcha Nnamdị Nwigwe mbunye inwele n'ụnyalọbịa n'ụlọ ede n'Oganudo ya ka mụ na mụ ndị ya ka nje nwere ekene ka nje ekele Chinedu Mako ya bụ nwa batụ onye mịata nna m ọya ka mụ Chinedu Mako ezi maka trayasi o ji wọchị ama ọgụ n'otu ọcha ezi maka onye Ebuchi ya bụ nwa bọkwụnụ n'otu maọbụ abịa ata akọ na-asụ n'otu ka nje ekene onye chọna m onye achọna Payọsụ
chile macha kolo ezi maka Agege Anam mgbọrọgwụ onye yọrọ Anam ekene ka mụ na-enye gị Agege Anam Anam dị nwa bụ nwanne Peter Ojide onu obodo oyibo India ka o si bịa Anam dị n'ọya deleghị mma ezi ọhịa mụ abịala nwaju udo nwakọ odogwu na Dubai ike ndị obodo oyibo nwaju udo nwakọ abịala ike chunwa ọbịa wu nne ya budenze ọbịa wu budenze nọ na-ebi ego na Anam ọkụ sibiri bụ ọgada ọkụzụ n'anya nne malime ka nje nwere ekene ka nje ekene na ịgada nya bụ isi nkwụ onye mụzi ya mụba anyị chọmegọfịa fụlụ ego onye yọrọ Anam ọfịa fụlụ ego na nwabịa ọfịa dị nnekwuta maka na ịdị n'ọga n'udo nna m ego otu ugo nwa mama ịdị n'ọga n'ugo tugo ezi maka Sunday nwa mmadụ Sunday nwa kwunna na mụ jeli ibi ya okumegwu nwa m ọmịghọta aka na-agba ego bagba olu m ego ọda Anam nne nwanyị niile eli mmadụ ka nje ekene chi nso nwapịta nwana egwu omodondo chi nso egbe ka nje nwere ekene ka nje ekene chi na-edu ya gbasababụ ranch ebe anyị ọya ka mụ chi na-edu ezi maka ọbara ya bụ Sunday na nwụba anwụnta na mụzi Anam ọbara n'iso n'ọga n'udo anyị agbọsọ tata onye mụzi amụba anyị tata asị tube na nne gị bụ eze nwanyị anyị nwere polisi n'ime anyị nwere ndị amị anyị nwere dọkịta anyị nwere lọya amụbịba anyị Agege gwa na egwu ka na-etili ive enye aba akala aka m Agege onye ngala ka nje nwere ekene ka nkene lelpopdi azụ ka nwa mama ịdị n'ọga n'udo azụ ka sike na Agụgụ nwanne ya ọya ka m ochi na-edu Agụgụ ndị a azụ ka nwanne gị n'anya nọ na-ekene gị Nnamdi Wizkid daalụne ọya ka mụ nna m ndị a Nnamdi Wizkid ndị melọ ga-adịghị mma Ifeanyi Friday nwale ọba onye mụdọrọ Anam asị nweta nye mmadụ asị m ka oyeli akọnya obu ketuka ekene ka mụ na-enye unu agali mojobịa dalụne bọkwa ekene ka mụ na-enye unu pawa ụba ka nwa akụra yezo m ogo n'India kanje nwere ekene kanje kene ejekwu mama na-eke iwe ezuo ya bụ Chukwu Starboy n'India jegwu n'ọya dele gị mma
kanja nwele ekene kanja kene nwa ndị mmiri n'ọzọlọra ọnọzọlọ Oganudo mmiri ọma ezi maka onye na-eche eche ọbịa nwere oki ya onye na-eche kero na-ebu sabịa Porto Novo Vincent mmiri enelu ga-elu nwanne ndele pato Vincent nwanne ndele pato mmiri n'elu elu ka nje aka na onye achọna m ya bụ nwanne gwoka ya bụ authentic man n'India power kaiga kanja nwele ekene kanja ekene ni Chibuko bugo no ya delege mma ngwele niile mmakwa ezi ndụ ọba nwale abụ na-enye nsogbu kanja nwele ekene kanja ekene ndubisi abụọ ndubisi onye dịka ya bụ igwe selimo ndị aka basịbịa igwe selimo power kanja nwele ekene kanja ekene nọsọ meka ọgwụgwụba ya bụ bigdon ite si nkakwụ n'anya nọ na-esiere nkakwụ dị bigdon onye mịata nna m igburu gwa ya ka ndị nwere ekene ka ndị ekene Sunday na-ekwe ọka ezoghị mụ na ịma mbe Sunday ọkwanye abụ nwa akwụ daalụne ka ndị ekene Chinedu bụ gọbadegwu ndị onwe ndị obodo oyibo omego ome kaka na Oganudo amaka kaka na Oganudo amaka kaka na Oganudo amaka kaka na Oganudo amaka anya chụrụ nsogbu Oganudo amaka we are working with